afọrọ m ihe onyonyo ụmụnne anyị ndị dibịa ịtọ a na-akpọ Ekehit, Akwa Okuko n'Ọba, Onyeze Jizọs, ọ dịka ụmụ ojii, Ekehit na Ọkịja. Anyị afụgo ugboro ole ma ọ na-akpọ ha wee jee kọt. Ife a dịka ọ nọkarịgo ofu ahụ ekwubere okwu a. Ife nchọ ka m yọọ gọvanọ Anambra steeti bụ otego akpọ ndị a na-eje kọt mana ada enwe press conference. Ekwesịrị na media persons to the governor kwesịrị anọ erelizere ndị mmadụ press conference ka anyị ghara anọ na kind of hallucination. Maka ụfọdụ anyị aghọtazi nke na-emenụ. A gwara anyị na ndị dibịa ejide ka nkụ kama nọọ ndị a bụ ndị a na-anụ afa ha ka ndị mmadụ ma amụrọ m ebe ndị ọzọ nọ, maka ama m na enwe ndị dị more dangerous than whatever ọbụla ndị a mere ma ọ bụ na ha dị founded guilty. Enwe ndị dị more dangerous. Ife na-agba agba ọ dị ya dị eto ogologo, mana kịta eji ndị a ịgbakọkwa ịfụ na aka na-enwude ndị na-egbu mmadụ kwa ụbọchị, aka na-enwude ndị kidnappers kwa ụbọchị. So ife a na-eme ife abụ ka ife ọjọọ be n'oke. Ọ bụrụ ụmụ nwaanyị nọ na ya, ọ na-emezi nkwụsị. Ori adịbago Jizọs bịa, ori ya adịkwa, ori dịkwa wee na akwụna adịbago o wee bịa. Ọfọ ogere dị ha na mba akwụna ya anụ ya, maka ọfọ ogere kọ na mba akwụna eburu ọnụ. Enwe ndị ka ndị a njọ. So alụm na ata gọọmenti bụ ka anyị na-enwe transparent honesty n'ife a na-akpọ ọchịchị or business accountability. Ọ magburu onwe ya. All the right of the people to know. N'agbanyeghị n'oge a na-eme campaign na onwe ka gọvanọ Prọfesọ Soludo si wee na-emetụsị ya aka gwasịa ma ndị ọba mgbe a na-eme campaign, mana anyị nidere ịfụ more of you gọvanọ. Otu isi pụtakwa na-ekwu okwu, a na-enwe gọvanọ with people in a conversation or section, ọ ya ama mma a na-ajụ gị ajụjụ ị na-aza. Ife gbasara ndị a ejụ gị sị na ọ dị na court, then somebody kwesịrị ị na-agwa ndị mmadụ na otu o si gbatakwuru kịta na Akwa Okuko na afandịrị ya guilty ebe dị otu a ebe dị otu a. Mgbe a na-ekpe mkpe nke ikpe, anyị ma ife a na-ekpe ji ikpe towards. Onwere nwanne anyị nwoke Dr. Chris Ngige kịta 2.2 billion alleged fraud, 2.2 billion naira otu esi wee kwu. N'agbanyeghị na ha anụrọkpom anụdum ekwubere ekwu ebuni ya jee prison maka na onye Igbo. So ekwesịrị ka a mara ife a na-eje court wee ruo tata enwebero ife anyị nụrụ ka ife a na-ekpere ha ikpe for ka the subject matter. So ọ bụrụ na ekwuo ya ndị mmadụ amara oke na ife a na-ajụ ese anọgonu. So nwere ife ọbụla ya bụ release kịta asịkwazie na ọ ya emebi ife a na-eje. No, ọ ka esi eme ya. Nwere ka anyị jebe court ka a ghara ama na ife a na-ekpere mmadụ ikpe. So ọ bụrụ na a ya erelizi ụdị ife a, biko ndị nọ na security department unu mee ka anyị marụ, ndị nọ na legal department unu mee ka anyị marụ, ndị media department unu mee ka anyị marụ, ka obi ruo ndị mmadụ anaka oke ife a ka nwanne anyị nwoke a na-eme wee na-cover up. Na ndị dị otu a ka ọ na-agwọrọ ọgwụ were cover up, mana onwe ndị na-ebusi ọnụma kịta na-eji ha n'aka ha dị ọcha. Mana ọ bụ na enwe ike ịgwa anyị ebe a na-azọnye, anyị amara ebe ọkpa egwu na-eje ka anyị mara na onye nwụrụ nke a na-akwa. A sị nka ntị ikwe ọnụ maka onye a etinye ha ọnụ arụba agwa arụrụ ọnụ ya tinye ya, ka anyị marakwa our stand. Everybody nwere right to live. Ọ gwụcha na onye si na onye ọzọ ama ebi, mana ụwa bụ live and let live. Ma ọ bụrụ na ife ị na-eme dị mma, zisa na ihe onyonyo a ka echi kata ma onye afọrọ taa ka afọ ya echi. Biko onye ọ na-amụrụ anya na Krismas ya na-achọ ịgba obodo nwe ka ọ dị, onye ọ na-amụrụ anya enwe ife ọbụla ị na-ese ndịrị anyị ide enweta response ọsịsọ. Please you can also let us know of recent. Ma ọ bụrụ na meseji na-aka nkụ, anyị nwere ike inye nwe ohere ịbịa na our studio na Gap TV, God's Agenda Production TV, ka ụwa n'onu gị ma ọ bụrụ na ọ dị worthy to be aired. Ema na ndị mmadụ ya esi ebe ọ bụrụ na ị na-achọ help or whatever, ọ na o nwere akụkọ ịchọ ka ụwa si na ya mụta ife, you can reach us on WhatsApp with a number ị na-afụ na screen. I believe it will help us better than the condition anyị furu onwe anyị na ya. We have to make the world a better place. Aha m brother Paul Chigbo, ka emesịa.